Ndị be anyị ndewo nọ ụtụtụ ọma nọ. Eji m n'aka na ya pụtasịala ọfụma. Ife nwere ego n'ụbọchị taa bụ isi nke 18. Ndị obodo chekatara ihe ha ga-eme wee zie enyi ozi na ha ga-abịa ịhụ ya. Enyi wee nọrọ n'ụlọ na-eche ha n'ihi na ọ maara na o nweghị ihe ha na-abịa ime ya. Mgbe ha ruru, enyi dọwara ha ite mmanya anọ. Ha bidoro ṅụwa nkwụ. Ha ṅụkọtara nkwụ, iwe pụọ onye ọbụla n'obi. Eze ndị abịa bụ Maazị Udeze wee bilie ọtọ kelee ya, bido kwuwe okwu. Ndị be anyị ndewo nụ. Ihe anyị bịara ebe a bụ ịkpa aro ka anyị ga-esi dị mma. Enyi ndị obodo nọ n'oke mkpa ugbu a. Izu ohi akarịala na be anyị. Nke a mere ndị be anyị ji sị na ọ bụ gị ka anyị chekwubere ka ị nyere anyị aka. Anyị chọrọ ka ị chewere anyị nche n'obodo. Ndị obodo ga na-atụrụ gị ihe oriri ma ọ bụrụ na ị chetara anyị obodo nke ọma. Ihe ọbụla bụ mkpa gị, mee ka ndị obodo mara. Ha wetara ebule a iji wee kelee gị. Ha kwere nkwa na ha ga-eme karịa nke a ma ọ bụrụ na ị meere anyị dịka anyị si chọọ. Ndị be anyị, ọ dị m ka m ga-ekwudewe otu a. Ndewo nụ. Ọha obodo wee kwere ya. Ndị obodo bunyere ya ji na ede a tụrụ ya. Obi dị ya ụtọ nke ukwuu. O wee kwe ha nkwa na ya ga-ahụ na ohi kwụsịrị na be ha. Mgbe ha lara, enyi kpọkọrọ ndị ohi niile dị n'obodo, kesaa ha n'ọnụma niile dị na ndị abịa. Ọ sị ndị ohi ahụ na ọ bụ ha ga na-eche obodo. Ọ bịa n'ọnụma nke a, ọ kpọpụta ndị ohi nọ ebe ahụ sị ha chewebe ha. Ha ekwela ka ezuo ohi na be ha. O yiri ha egwu n'ebe ezuru ohi, ma ha achọpụtaghị onye zuru ya. Ọ gbọọ onye na-eche nche ebe ahụ ntị. Ọ ma na ọ bụrụ na ndị ahụ ezughị ohi na ihe agaghị n'efu n'obodo. Nkịta adịghị atọ ọkpụkpụ anyanyere ya n'olu. Anyarara ya bụ ọkpụkpụ nyawa ha n'olu. Ohi wee kwụsị na ndị abịa. Iwu ha bụ onye nwere ike ịga n'obodo ọzọ ya ga-azute. Ndị Igbo tụrụ ilu sị na ọ bụ aghụghọ ka agadi ji ejide onye ara. Aghụghọ ka udenze bụ agadi jiri jide onye ara bụ enyi. Isi nke 19. Ihe enyi na-arụ ugbu a bụ iji ohi ịbọta ụgwọ. Onye ihe ya furu ọgwa enyi. Enyi ga-achọ ụzọ chọpụtara ya ebe ọ dị. Ọ bụrụ onye obodo ọzọ zuru ya, enyi ga-ewepụtara ndị obodo ahụ izu abụọ. O mekata ha ihe, ndị obodo ahụ ejiri aka ha nata onye zuru ihe ahụ ya bụ ihe o zutere wetara enyi, onye nwe ya. Enyi jee ohi n'obodo ọzọ wee si n'ebe ahụ gbalata ruo, o jiri ije na-aga. Ọhụ mmadụ, o buru ụzọ kelee onye ahụ ma ọ bụrụ na onye ahụ ekeleghị ya. Ndị obodo o mesikarịrị ike, ha ezita mmadụ, ndị ahụ eburu ihe onyinye bịa rịọ enyi. Izu ọbụla enyi ga-ejerịrị otu ebe jezuo ohi. Ọ na-alọta, oke ihe dịka atụrụ 3 maọbụ 4 n'otu abụ buru lọta. Ibu ahụ ọ na-ebu bụ ibu mmadụ 2 agaghị ebuli ma enyi bụ enyi n'eziokwu. Ọ nọọla afọ 6.5 n'ụlọ na-akwado maka ịlaghachi Enugu. O wee sị na ya chọrọ ịzụta otu ehi ya ga-eji mechie ọnụnọ ya nọrọ n'ụlọ. O jere kpọọ ndị ohi a maara aha ha n'obodo didewere ha ka ha dị mmadụ 4 wee jee ohi ahụ. Ọ bụ eziokwu na ha niile dara dimkpa. Enyi bụ enyi ọ bụ. Ha jere ije site n'ụtụtụ ruo elekere nke 2 n'ehihie. Ha ji ehihie bịa ka ha wee leruo obodo ahụ anya, mara ụzọ ha ga-esi gbawa ọsọ ma achụwa ha. Mgbe chi ji mmiri, ha tere unyi na nzu ka a ghara ịma ha. Onye nke du ha bịa, nke ọ bụ n'obodo ya ka ha bịara nke a, yi otu ihe dịka okpu ndị egbe n'ọba, site n'isi kere ihe keruo n'agba dịka onye Awụsa chiri ala ha ji, ka onye ha bịara be ya ghara ịma na ọ bụ ya. Onye ọbụla kpaghara mma ya, ha wee gawa n'ebe ha ga-ezu ohi ahụ. Mgbe ha ruru, enyi gara tapara n'akụkụ ọnụ ụzọ, chebiri onye nwe ụlọ. Ndị ọzọ wee baa n'ebe ọ na-edewe ehi. Mgbe ha jere ịkpụrụ ehi ahụ bere ụrịa. Onye nwe ehi wee para egbe ya chọọ ka ọ gbapụta n'ike. Enyi gụrụ ya gụsa n'ala. Otu onye n'ime ndị ọzọ bịara nyere enyi aka. Ha ewere eriri ike nwoke ahụ ụkwụ na aka, dọwa ya n'ala, baa n'ime ụlọ ya, kpaa egbu ọkụ munye na mpanaka dị n'ebe ahụ.
Nwoke ahụ na-eme mkpatụ ka o bilie, ụdọ ekere ya na-ekechisi ike. O meghe ọnụ ka o tie mkpu. Otu onye n'ime ndị ohi ahụ egosi ya mma na ha ga-egbu ya ma o mee mkpọtụ. Ha wee kpụrụ ehi ahụ laa, hapụ nwoke ahụ n'ebe ha kere ya ụdọ. Ndị ohi ahụ yiri garuo na be enyi, kpụrụ ehi ahụ zuo. Mgbe ha bịara maka ike anụ ya, enyi sịrị na ya amaghị ihe ha na-akọ. Mgbe ha bidoro rụwa ụka, enyi tiri mkpu, ndị obodo gbakọọ. Ọ sị ha na ndị a jiri ohi lọta bịa be ya ịkọrọ ya. Ndị obodo jidere ụmụ nwoke atọ ahụ kee ha agbụ. Enyi bidoro kọwara ndị obodo na ha kpọrọ aha obodo ha jere ohi. Ha sị enyi dewe ha ka ha jee jụọ ase. Mgbe ha jụrụ ase, nwoke ahụ ezuru ihe ya soro ha bịa. Ndị abịa niile maara na aka enyi ga-adịrịrị na ya bụ ohi, ma onye taghị ọnụ kwuo mara na ọ kpatara nkụ ahụhụ dị. Ọ bụ eziokwu na Maazị Udenze na-achị ndị abịa. Ọ bụ enyi na-achị n'ihe gbasara izu ohi. Ihe o kwuru maka ohi bụ eziokwu. Onye rụwa ụka ọ hụ n'anya. Maazị Udenze jụrụ ha ole ha dị wee ji ohi ahụ. Ha gụnye enyi. Ndị abịa niile maara na nke a bụ onye ohi jide onye ohi. Mgbe ndị ohi ahụ gụnyere aha enyi, ha wee mara na ihe dị na nwakpa ekebiri ọnụ. Enyi si ebe ọ nọ bịa kụọ nke kwuru okwu ihe n'isi. Ahụhụ niile ọ tara ha emeghị ka ha hapụ ya kpọọ onye ọzọ aha. Maazị Udenze wee mara na ebe nwata na-ebe akwa arụrụ aka na nne ya nọghị ya, nna ya nọrọ ya. O nweriri ihe jikọrọ ha na enyi. Nkiri ka a na-ekiri ododo ejighị ya eli ozu. Gburugburu ka a na-agba ukwu ose anaghị arị ya elu. O weela onye ọbụla anya na enyi sozu ohi ahụ. Ma ọ bụ gịnị ka mmadụ pụrụ ime enyi? Ihe dị n'uche mmadụ maka otu ohi a si metụta enyi bụ mba na-abara agụ. Onye jiri ọnụ ya kwuo, ọ kpata okwu na ụka. Ihe mere bụ na mgbe ha jechara ohi ahụ, enyi chere echiche ka ya na ndị a ga-esi ka ihe ha zutere, chekwanụ ihe ọ ga-egboro ya ma naanị ya bụrụ ya, wee chọọ iji ụzọ aghụghọ chụpụ ha, ma ha ekweghị. Ọ bụ n'ihi nke a ka o ji wee tinye ha n'ukwu nka. Maazị Udenze ji ụzọ aghụghọ maka mmadụ eme kpapuo ya bụ otuto. Ọ jụọ enyi ihe a ga-eme ha. Enyi wee sị ha pịa ha ụtarị maka ịdọ ha aka na ntị. Mmadụ niile chịrị ọchị lasaa, mara ihe gara. Nwoke ahụ ezuru ehi ya jụrụ maka ihe ezuru, ma ajụjụ ahụ gara ịka mma ma ajụghị ya ajụ, maka na ọ jụta isi nkịta, o nweghị ihe ọ ga-eji agba ya wee mee. N'ebe a ka anyị ga-awụsawara nke ụbọchị taa. Olu echi anyị agụọ isi nke ọgụ, isi nke 20 ya na isi nke 21. Deyo Queen.